enwere ihe m nụrụ na otu nwa okorobịa hụrụ nwaada bụ sọ mma kwụsị ya n'ụzọ si ya nne kedu ka ị mere aga m achọ ka mụ na gị na-abụ yịba nwoke a kwuchara obi ya mechie ọnụ nwaada ajụọ ya mama gị ọ ka dị ndụ uche m bịara na ajụjụ a kedu ụdịrị ajụjụ dị ha n'ime maka ama m ihe nwaada a na-achọ ọ bụ ka ịnụ na mama ya anwụọla n'ime maka ị chọghị inwe nne dị ị chọghị enwe ka ha si ekwu ya I don't want mother-in-law issues ama m na e nwere ọtụtụ ndị nne dị na-abụghị ezigbo mmadụ nke ahụ gawagodi mana ajụjụ ị jụrụ nwoke a ka m jụọ gị otu ajụjụ ọ bụrụ na ị lụọ dị mụọ nwa nwaada ajụọ nwa gị nwoke ụdịrị ajụjụ a ka m jụọ gị kedu obi ga-adị onye m ga-ekwu ụwa nke ugbu a bụzi ihe dị onye mmasị ya mee mana cheta na aka iji tụọrọ mmadụ ka eji atụrụ gị uche gị dịkwa ya pụtawa dị n'ezi nwa amadị na-echu olu